lake wee ebe mbachara afa si ha jebe na-eweru mve a na-akpọ mve egbu ka eji savoi na asafụcha ya na agadi nwaanyị ga-adị asafụcha ya mmiri na-ezo agadi nwaanyị kpụrụ ihe a na-akpọ mpoto ewe onye na-amaghị ede ya wa akwụkwọ ede dịka onye na-eche dịka umbrella. yes ọ na-adị ụta asa ka umbrella buru anyị isi batasị ya nwaanyị si nwoke na-ekwa nwunye gị na-amụrụ ọnwa for how many years na-ekwu ibe ị ga-eje ma ọmụmụ. Ọ dị mma ndị be anyị ekenekwa unu. Ọ bụ na obi High Chief Otuogbajie dibịa na-eme nchọpụta gbasara mkpaakwụkwọ na mgbọrọgwụ n'ime ihe mmụọ dị iche iche. Dibịa mmụọ nneche eze nwanyị nke Agbani nke ama iyi agwọ Agbani. Ọ bụ na obi afa ya ka anyị nọ wee na-asị ebe ọ bụla ị nọ hapụ ya n'akara 100.9 ya bụ na Solid FM ka ị wee nụ maka na-ewe ozi dị mkpa o ji bịa. Ọ chọrọ ịkọwara ndị ụwa ọkachasị ndị ihe na-esiri ike, ndị ọmụmụ, ndị alụmdi, ndị ma nwoke ma nwaanyị, ihe nọ n'ọnọdụ dị iche iche na-anaghị eme ihe ka e kwesịrị ime. Ụmụ ihe a niile ka anyị chọrọ ịbịa jụọ oke dibịa anyị ekenekwa gị ọzọ. Daalụ rinne. Obi afa gị bụ na Agbani ka ọ nọ mana ụfọdụ uwe ike ọ bụrụ izizi ha na-anụ ọnụ gị. Ịbụ Chief Dr. Chigozie Ede Omenkeafuru n'anya Otuogbajie nke mbụ na mbụ. Daalụ rinne. Ka anyị gbapịa ọsọ, achọrọ m ịjụ gị ihe gbasara agụ maka na anụ m na ị na-eme ihe gbasara agụ ọfụma. Anụkwa anụ m na ewe ndị ọ na-abịa ihe siela ike otu a achọba ndị ma omenala ka o meela ya. Ụfọdụ na-asị na ihe niile abụghị ọgwụ, na ihe niile abụghị ọgwụ, na-ewe nke ọ bụ ịchụ àjà, na-ewe nke ọ bụkwa na ije mee agụ dịka ekwesịrị ije mee. enwe nke a na-ana ana edosa na mkpụ ụzọ, enwe nke a na-ana ejekpọdo ya n'ebe mmiri na-asọ maka na ibe ọbụla siri ike mmiri na-agafe n'elu ihe ahụ ga na-adụ obiọma, ọ ga na-adụ nro. Ihe a na-arụ karịrị na ọ bụ nde ka eji arụ ịmakwa arụ ejikwara ya mmadụ ka onye pụta sọ pipụl na fụta tata ha mụọ ọrụ tata bido tata ọ bụ omenala. Ibe gbasara agwụ ụfọdụ bịa ha sị gị na agwụ adọghọ na be na agwụ adọ ewe ya agwụ dube iche. Onye ọbụla bịara ụwa ji akara aka nke ewe bịa ụwa. Ewe ndị bịara ụwa bụ pịam ha n'obodo oyibo jezụọ ahịa ọ na-agazi. Ewe onye ga-abịa ụwa mee enu mana ka o jee obodo oyibo ọ gaghị ejeniwu ihe o biri aka na Naịjirịa ọ bụrụ ego. So akara aka dị n'iche n'iche. Onye ọbụla bịara ụwa wee nke o ji wee bịa ụwa. Ọkwa agụ a ka eji achọpụta akara aka. Agwụ bụ ihe a na-edosara nwoke ọbụla bụ nwoke na be Nkanụ tofutara bụrụ nwoke a na-eburu ebe eburu ebe emere ya agwụ. Egwu bụ ebe mkpịsị, egwu bụ ebe ike dị na ọ bụrụ na o ji ebe ibe siri ike ọ bekpe ekpere na egwu gbasara ọjị sị na ya ejikwa n'udo nata n'udo na ya na-egburu gị nkịta, a na-egburu gị ihe eji egburu ya nkịta bụ na egwu na-eme ihe siri ike. Egburu ya nkịta ahụ mee ya ka esi eme. Anyị na-edosara ndị mmadụ agwụ, anyị na-emedote ọfụma ihe gbasara ndị efe ọdịnala ndị sara eke efe a na-eme. Mana ị mana ofe anya dị n'ihe niile. Onye fụta kapata na omenala omede egwu, mede okike, mede anyanwụ, mede agbara, mede ife niile ọ bụkwara nke esi eme ka esi eme ahụ. E nwere ntọala a na-atọbụ ihe bụ dibịa a ji akpọ gị dibịa ime omenala ịsa eke efe. Iwe ihe a na-akpọ ikenga, iwe ihe a na-akpọ arụbunagụ, iwezu ihe niile anyị ji eme. Iwere ọdụdọ were anyanwụ na agbara. Ị marụ na arụcha ọrụ a na ebe a na-eji ada ihe bụ na anyanwụ na agbara nọọ ndị anyanwụ na-anara ọrụ apara anaba and na-eweta ama eji arụ ọrụ mgbe anyanwụ na-eje eje. Ọkwanụ ndị o doro anya na-emekwana maara ndị na-ama ya amaghị ihe mere na ụfọdụ rụcha ọrụ na ọ dị ile. Ọ bụrụ na enu akọtọba dibịa, ụfọdụ bụ dibịa, ụfọdụ na-agba mgbere dibịa. Enweghị ebe a na-ada agba ọsọ ahịa dị ebe niile. Ọkwa na ewe ndị na-agbara ndị dibịa ọsọ ahịa. Yes, na anya ịgwọcha ọgwụ egoro ejeresi onye ọzọ. A na-eme ya. Okay, somebody charge ọrụ a 300,000 eye ọbịa bịaza na be dibịa rụọ ya ọ bụ ọsọ ahịa. So na ọ bụ ka m na-asị chọgodo ihe ahụ ka ajụgba esi ihe ahụ bụ nsogbu gị
osite na egwu ka eme egwu ka ọ dị mma ọ bụrụ na ị na-ezo ezo ọtụtụ ndị mmadụ ka m mere agwụ ebe a dịka ndị enwebeghị ebe ha bi ị na-enwebeghị ụlọ na ọ bụ onye bi ya bụ na na onye ọbụla ego mara na-ewe ka esi eme ya yes a na-eme wọd dibịa mara ka ọ ga-esi merụ ya Yes, ịma na ihe na-eme ndị ụfọdụ bụ na ada ajụ ese adajụ ese ihe ịjụkwa na-ese na ịma jụ onye maara ebe onye ga-akọrọ gị mụnwa bụ ịjụọ m nke gbaa m yara kịta ma sị gị nna anyị na ị ga-ajụkwa onye ọzọ na ma ama everything mana ọkwa ịbụrụ nke ahụ mma chịsịa na m na-arụ ọ dị mma onye chọọ ịjụ gị ajụjụ high chief kedu akara ekwentị nọmba ọ ga-abụ onye kpọọ o weta gị jụọ gị ịmara ka na ụfọdụ dịka ewe ndị na-achọ ime omenala mana ha anaghị achọ ka ụwa mara na ha na-eme ya onye chọọ ịjụ gị ajụjụ dịka oke dibịa maka na ama m na ị na-achị ndị mmadụ ewekwa ndị ị na-alụrụ ọrụ ewe ndị ukwu gị na ha na-alụ onye chọọ ịjụ gị ajụjụ kedu ka m akara ekwentị gị nke ka ọ ga-esi wee rute gị ewe ụbọchị dị iche iji afụ ndị ukwu ndị ukwu abịakwa n'iru anyị wabụ ndị omenala ihe ọ bụ eziokwu na mmadụ ka egbe ya ịbụ ụbọchị dịka ụbọchị ekwugo m ekwu na bido na satọde sọnde mọnde bụ ịrụ ọrụ na bidozie na other days na m na-agba afa eji m afụ mmadụ mana ụbọchị eke na m na-ala ka izu ike na eke so ihe bụ akara ekwentị m bụ maka onye na-ajụ ajụjụ maka onye na-ebetere aka ịchọrọ ka a gbara afa ọ bụ onye chọrọ ịbịa abịa maọbụ onye chọrọ ịbịa aba ihe gbasara ekwentị bụ 090 120 93090 ya bụ ndị na-akpọ na fon 090 120 93090 ndị nke na-apị na WhatsApp ịchọwa 080 33137297 maka WhatsApp 08033137297 ọ dị mma ihe m na-achọ ịghọta na ihe anyị na-ekwu maka agụ bụ na ama m na oge gboo nwata na-eto asa eje chọọ akara aka ya tupu mmadụ achọta akara aka ọ chọtacha akara aka ha na-egwu tinyekwara ya agụ na maka na ndị dibịa na ka a na-asị oge gboo nna anyị na nna anyị na-agba mmụọ nwa asị jekwa chọọ akara aka nwata mara ihe ọ ga-ama ma onye chọrọ ịnụ di aje jụọ ese n'aka dibịa ezinụlọ a na-eje ọmụmụ ọdụkwa ọ ga-adịkwa n'udo maka na ewe ebe mgbuchi ọnwụ dị ewe ibe emere ihe siri ike mgbe gara aga ochie ọ na-ebute mgbuchi ọnwụ ewe ndị kwere arụsị nkwa ochie a na-emeghe ọ na-ebute ọnwụ ike na-ebute ihe isi ike so na ọ bụ na-abịa n'afa na-ekwe nke n'aka ya bụ afa nekwe ihe n'aka ibe ahụ ịba ọ dọghị ịbọ onye nwa na-akara my own a na-eyi etiresi ewe ihe ndị ichie ga-agwa gị na ije na ezinụlọ dote abụje ma ife a na imecha ife a dị ife a na agadi nwaanyị ga-ejiru na mmiri a na-ezo petabe ha si ha na-ekwu ihe laka ewe ebe mgbachara afa si ha ji ebe na-eweru mvụ a na-akpọ mvụ egwu ji eji savọị na asafụcha ya na agadi nwaanyị ga-adị asafụcha ya mmiri na-ezo agadi nwaanyị kpụrụ ihe a na-akpọ mpoto ewe onye na-amaghị ede ya wa akwụkwọ ede dịka onye na-eche dịka umbrella yes ọ na-adị ụta asa ka umbrella buru anyị isi batasịa nwaanyị si nwoke na-ekwa nwunye gị na-amụrụ ọnwa for how many years na-ekwu ife ị ga-eje ma ọmụmụ bọta ị mana onye gwara eje ma ihe ahụ ga-asị na ọ bụ problem onye ka gwa anyị pepụl na idiru ka ị bịa sị ya eje gbute osisi a ọ bụghị ya mee ihe dị oto ka solution of your problem pịfta ime ya ọfụ taịpụ anyị n'anya ọ dị mma ụfọdụ bụ ndị dịka isi kwuo ife na-esiri ike n'ezinụlọ ị na-arụkọta ọrụ ezinụlọ ma ọ bụ obodo kpọọ gị ugbu a na ewe obodo ị ga-aga ịfụ na tupu ịfụdo onye kwụrụ gbamgbam o siri ike ọ bụrụ na ị na-anya ịkụtụrụ okwu maka ihe emetara na gboo o nwere ike ọ bụrụ na obodo ahụ wee ihe a mere na gboo ndị obodo kpọọ ugbu a ma ọ bụ ezinụlọ ma ọ bụ famili ụmụnna kpọọ gị ị na-alụrụ ụmụnna ọrụ
a na-eburu afa jee na ụmụnna niile adọrọ anọrụ n'etiti ihe agba afa ajụ mmụọ esi mana ị mara asị na ihe dibịa karị gị ihe ọ ga-eri ihe ibe ọ ga-eri o jee na ajọ afa je bụọ mgbọrọgwụ ọ bụcha mgbọrọgwụ mee ihe ọ ga-eme ọsịgụ na ya arụcha ọzọkwa bụ onye ga-eji ederiva dị ọrụ na arụchaghị ọgbakọ mmadụ niile na-ederiva ọrụ udo achịa so n'ọkwa ya bụ nsogbu dị n'ihe a ọha kpọọ gị afama na-eje n'ihe agwọ mgbe leti edebe anụ uche dị nọ the main person bụ the priest gọrọ ihe agwọ agba na anyị ma enwe mgbe a na-aga ya na njikọta ọ na-eje n'ime ihe agwọ na-ekwu okwu na akara onye ọbụla bịara ihe a na-eme e nwere ngwudu n'iru obodo anyị a na-aga aga afama na-eje ebe a ọha dọrọ na-ekwu ihe niile abụghị ego mana ọ bụ ego dị mma ego na-arụ ọrụ kịta mana ihe niile abụghị ego ọ dị mma anyị ka na-ekwukwa okwu agụ a ewere ndị ihe gbagwojuru anya ma ndị chọrọ ime maka ihe agụ a na-ekwu maka ya ma ihe mmụọ ma bụ obodo ma ọ bụ ezinụlọ ejigo jee ebe niile mana ọsịsa adịrọ n'ihe a na-eje kedu akara ekwentị a ga-eji wee jụ gị ajụjụ onye chọrọ ịbịa agba na ebe ị nọ ka gị na-akpa dịka onye na-eme nchọpụta ihe gbasara mkpa akwụ na mgbọrọgwụ na ihe eji eme ihe mmụọ bagoro ihe mmụọ ọfụma onye chọrọ ibido ihe mmụọ a ma ọ bụ chọọ ka gị na-akpa kedu akara ekwentị akara ekwentị m bụ nke WhatsApp bụ 080 3313 7297 that is nke WhatsApp 080 3313 7297 nke ọzọ bụ 090 120 930 90 090 120 930 90 yes bụ ndị mbụ n'isi ya kara ekwentị karịkwa ọ dị mma oke dibịa tupu ewe ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị nke bụ na ịma na oge nke m jụrụ gị ajụjụ kwuo okwu maka ihe na-esiri ike na-ewe m ụzọ ihe atọ medidere ihe isi ike mana ewe ndị nọ kemgbe ha na-alụ ọrụ oyibo ha ewe asambodo niile mana ụmụaka pụta ha akara ha n'ọkwa ewe ndị ije n'ezinụlọ ha iri nri abụrụ nsogbu ewe ndị a na-eke oke ọma eruta na nke ha oke agụ ụfọdụ bụ ndị togoro ịnụ di ma ha nụrụ di ụfọdụ bụ ndị togoro ịnụ nwaanyị ha nụ nwaanyị ụfọdụ nọ na-anụ ịtụ atụ ịmụ ama abụrụ nsogbu ụfọdụ si na ha na-anọcha na ha jigbukwa ego mana oge ha nọ nwunye ha ego ha gba ọsọ kedu ihe na-ebutecha ụmụ ihe a niile ụfọdụ ihe na-ebute ihe a ikwuru kịta bụ na mmiri ụfọdụ si na mmiri maka ife niile dị n'ụwa ihe ọbụla si were isi n'elu ụwa mmiri ka eji asa ya mana mmiri si wee si enweghị ihe eji asa ya enweghị ọkụ ọbụla na-ere ere mmiri na-ama agba iwu mana ọkụ ama akụsiwu mmiri ka ọ hapụ ịgafe kama ọgbanye ọkụ onye gwara maka so ihe na-ekwu bụ enwere ihe na-eme na nkịtị ọzọ bụ na-ewe ndị na-ewe problem ahụ ha ewe amachikwuo ha anya machikwuo ha uche ka ha hafee ịgba mbọ maka na nke mbụ bụ na mmadụ nwere nsogbu nke ibe ọ bụ na onye ahụ amago na ya nwere nsogbu dị otu a nke ịtọ bụzi onye ahụ ịchọba the solution ịchọta the solution ụfọdụ chọta solution ha ejere ahụhụ ụra ịhafụ ihe ahụ ọka na-eme ka ochie maka na ewe problem chọọ na ụzọ problem a ga-eji kwụsị chọta eme ihe ọkwụsị maka na ihe a na-eme n'oge erughị ụfọdụ bụ ndị jegoro ebe dị iche iche chọta ike wee gụ ha achọtabeghị o gosi na ha ejebeghị n'ebe kwụsị maka na ana m ekwu na ebe ewekwara ajọ ihe na ezi ihe dị ya ebe ama na ajọ dibịa dị na ezigbo dibịa ka dị ana m asị ndị mmadụ na onye furu ụzọ na-ama ụzọ onye fuo ụzọ gbagosị na-ewu ụmụ agadi nwoke na-abịacha ebe a ma asị ha nna ya ukwu nke mbụ ị bịara mụ na gị rụ nke ka o si dị ndị okenye asị m na ha ada-eji ife njọ nje ọ bụ maka na nke mbụ ha ji adị mma mere ha ji bịa nke abụọ mana ewezi ndị kịta ha mụrụ na-ewe oduda akọ na uche na-ewe oduda sensị
ebe ejere nke mgbe ọdụ njọ jee eke bụ ọdụ njọ jee eke ọdụ njọ jee eke na ọdụ njọ ị ka na-ejekwa ọ bụzi ebere gị isi mara na ọdụ njọ. ụfọdụ nwere ike isi na oge na a na-eyi ha egwu si ha bịaba ụfọdụ were ike si na ewe ihe a ji ejide ndị agha mana oke dibịa ka anyị ejide titego gị aka iwego ndị na-eche gị anyị chọziri onye ọbụla chọziri ịma ihe ọbụla ọ chọrọ ịma kedu akara ekwentị ya ga-eji wee jụzie esi maka na ka anyị wee pịachibezie ya. Okay, thank you. Dịka m kwuru na mbụ akara ekwentị m bụ 080-3313-7297 ya bụ nke WhatsApp. Ịchọọ ide meseji na ịchọọ ise meseji na ịchọọ ịkpọ m 080-3313-7297. Ịchọkwa na ịkpọ m gịrịgịrị m ka kwuo na ntị 090-120-930-90 090-120-930-90. Ọ dị ma ọ bụ oke dibịa High Chief Otuogbajie Omenkeafuru n'anya na dibịa oke mmụọ iyi n'onwe ya ọ ya ka anyị nọ na obi ya anyị nọ n'obi ya afọ karịrị echiche karịrị unu na-afụ ya na-ekirikwa na-ekiri unu ga-ama na ọkwụ dị mkpa na dibịa n'onwe ya ka unu na-afụ ugbu a maka ndị na-ajụ ese Otuogbajie ọ ya ka unu na-ekiri na-anụ onu ya ọ ga-adịrịrị anyị niile na mma oke dibịa ọ ga-adịrị gị na mma udo dịrị gị daalụ rinne a ga-enyekwa akara ekwentị ahụ daalụ rinne ka anyị wee maka ndị ka na-abata ugbu a ọ bụ Otuogbajie oke dibịa na Agbani na Nkanu West dị na azụ Secretariat na Labu Local Government nke Agbani dị na Agbani ọ n'obi ya ka anyị nọ ama ya dịka onye na-eme nchọpụta ngwongwo nakwa na-agba dibịa mana o were aba ahịa dị iche bụrụ o were aba ahịa na aka Agbani ebe a na-ele ngwongwo dibịa onye chọọ ịkwado ngwongwo dibịa ma ọ bụ chọọ ịma chọgidego ife a ji eme dibịa ma afọ ha ọ na nke Otuogbajie ka a na-abịa kedu akara ekwentị ndị nọ na mba dị iche iche nwere ike iji rute gị jụọ gị ajụjụ gbasara ihe mmụọ dibịa? Ewu m akara ekwentị 090-120-930-90 that is 090-120-930-90 or nke WhatsApp edere 080-3313-7297 that is 080-3313-7297. Daalụ rinne ọ ga-adịrịrị gị na ama oke dibịa otu a ka anyị si fe ya na obi dibịa Otuogbajie Omenkeafuru n'anya na Nkanu oke dibịa na-eme ngwongwo eji eme ihe dibịa na-eme ihe mmụọ ọ ga-adịrịrị gị na mma oke mmụọ ya gazie.